isiokwu ya asị kpọchita na omenala Igbo. Gịnị kpatara anyị ga-eji kpọchita omenala Igbo? Gịnị bụ ụdị omenala Igbo ahụ a na-akpọchita? Ke uru ọ ga-abara anyị ma anyị kpọchita omenala Igbo? Ọ bụ ajụjụ atọ a ka ọ ga-amasị ịza n'ime ụgbọala dịka anyị na-aga. Ka m bido. Omenala Igbo bụ ndị niile ahụ a na-emegacha maọbụ okwukwe ndị niile ahụ anyị nwechara n'ala Igbo gboo ejiri mara Igbo. Ndị ahụ mere a jiri gbaa iche nyere mba ụwa ndị ọzọ niile. Onye nwa bụ omenala Igbo. Kpọchita na omenala Igbo azụ. Ọ bụrụ na anyị ṅaa ntị kpọchita omenala Igbo azụ, na enu uru ọ ga-abara anyị. Ọ ga-eme ka mba ụwa niile mara anyị. Ọ ga-eme ka mba ụwa niile sọpụrụ anyị. Ọ ga-eme ka anyị nwee ugwu ebe ọ bụ na anyị zonyere ụkwụ. Ọ ga-ekpochapụ mpụ na aghụghọ na arụrụ anị niile dị n'ala anyị taa. Gịnị kpatara m jiri kwuo nke a? Ọ bụ n'ihi na ebe mmiri siri baa opi ụgbọgọrọ, ebe mpụ na arụrụ anị niile a na-eme n'ala Igbo taa, ma ọ bụ ejiri mara ndị Igbo na mba ụwa niile taa, ebe o siri bata ala Igbo bụ na ndị bekee anyị gbarapụrụ omenala anyị nabata. Anyị hapụrụ ndị bekee, ndị mba ọzọ, ọbịa n'ala Igbo loo niile jiri mara ndị Igbo. Anyị amaghịzi ndị anyị bụ, anyị maghịzi akụkọ banyere anyị ebe anyị si bịa ụwa. Mekwazie ugwu na nsọpụrụ niile dịrị anyị abụọ n'ala. Ka o si mee, ọ dị mfe nghọta ma ọ bụrụ na ịṅa ntị nke ọma. Uru mmadụ bara bụ ihe onye ahụ na-eme, ihe ọ na-eweta edowe n'ọkwa ka o si apụta. Ugwu mmadụ nwere, nsọpụrụ a na-asọpụrụ mmadụ na-esite n'ihe onye ahụ na-eme ejiri mara ya. Gịnị ka onye a na-eme? Gịnị ka onye a na-eme ejiri mara ya? Ọ bụrụ na o nweghị ihe ọbụla ị na-eweta edebe ejiri mara gị, ị gaghị enwe nsọpụrụ. Ọmụmaatụ, abịa na enyi na enyi, dịka enyi nwoke na enyi nwaanyị. Uru nwoke na-abara enyi ya nwaanyị bụ ihe ọ na-eme, ihe ọ na-eweta. Uru nwaanyị na-abakwara na enyi ya nwoke bụ ihe ọ na-eweta. Abịa na mba na mba, uru mba ya bara bụ ihe ọ na-eweta. Edebe ihe mba ndị ọzọ niile dị n'ụwa na-erite n'aka ya. Ọbịa na-eme ka mba nwee ugwu. Ọbịa na-eme ka mba nwee nsọpụrụ. Mana taa, kemgbe anyị tọrapụrụ ndị Igbo niile, nabata ndị bekee, jiri ya mere nke anyị, were nke anyị tụpụ n'oké osimiri. O meziri ọ bụrụ naanị ndị bekee ahụ ka anyị nwere inye ndị mba ụwa. Tupu anyị na-eji ndị bekee abịa, ndị bekee ejirila ha ahụ gaa tụrụ ndị nke ahụ kwa, kọwara ha, jiri ya ụzara afa, mere ihe niile. Tupu Naijiria na-abịa, ha wetalarị ọkwa karịrị n'ọkwa karịrị nke ahụ anyị ji na-abịa. Ya bụ nke anyị na-eweta na dịka ịdọchi ya mba ụwa azụ. Mana ihe ga-eme ka anyị dị egwu, dị ebube, dị ukwuu dị n'ime omenala anyị. Ọ bụrụ na anyị na-echi ya anya azụ, jee na ejiri mara Igbo, họpụtacha uwe ihe ụfọdụ dị n'ime ya na-aba uru, bịa wulite ya n'ọkwa dị elu, ka ọ ghara aha anya na ọkwa ejiri eme ihe taa. Ọ ga-eme ka o nwere ihe ọhụrụ, ka o nwere ihe bara iche, ka o nwere ihe bara uru si ala anyị pụta. Ihe ahụ anyị wetara bara uru dị iche ga-eme ka mba ụwa niile sọpụrụ anyị. N'ihi na abịa wulite ụmụ kirikiri ome a na-eme n'ala Igbo, ọ bara anyị nwa uru, anyị jiri emewe ihe. N'oge na-adịghị anya, ọ ga-abara onye ọzọ na-abụghị onye Igbo. Onye ahụ ọ bara
bara uru na ndị niile gbara ya okirikiri ga-asọpụrụ Igbo n'ihi na ọ bụ na Igbo ka o siri nweta ihe ahụ bara ya uru. Ihe ọ pụtara bụ na anyị egboola mkpa karịrị ha nwe Igbo n'ihi na ha lere anya n'okirikiri ha amaghị ka ha ga-esi gboo ya bụba o wee buziere na Igbo ka ha bịara afọ onye gboro ha mkpa ahụ. Ha ga-akwanyere anyị ugwu, ha ga-asọpụrụ anyị, ha ga-eji mkpa ahụ egburu mara anyị, ha ga-akọkwara ikwu na ibe ha na ndị enyi ha ndị ọzọ maka ya. Oge nke a na-aga n'ihu, ndị ahụ a kọrọ ya nwere ike jiri maka ya chọrọkwa anyị bịawa mgbe ahụ anya baa n'ihu. Gịnị bụgacha ụmụ ihe ụfọdụ anyị nwere ike ịghọta na ihe ọ bụghị ịkwanụ nnukwu ihe, ọ bụ o tere aka ọ dị anyị nso. Ọ bụ naanị na etinyebere uchu n'ịkọwa ụmụ ihe ndị a. Ọ bụrụ na ị na-anya, anyị nwere ome dị iche iche a na-eme n'ala Igbo. Anyị nwere ome nri dịka uri erimeri a na-erigacha n'ala Igbo, ka esi esi ha, ka esi eri ha, ndị na-eri nke ha na-eri. Anyị nwere ome akwa, ụdị akwa a na-eyi n'ala Igbo ejiri mara ndị Igbo, ka esi emegacha akwa ndị dị otu a, ka esi eyi ya, ndị na-eyi nke ha na-eyi, nke ndị nne na-eyi, nke ndị nna na-eyi, nke ndị ntorobịa na-eyi n'aka ụmụaka. A nwekwara ome ụlọ, ụdịka ụlọ anyị na-ebi, ka esi arụgacha ya. Ngwa ka anyị bịata na ome nri. Otu a ka esi kwagbuo ome okpukperechi tupu anyị nata na ome nri ahụ. Otu a ka esi nwee ome okpukperechi, ụdịka okpukperechi e nwere n'ala Igbo ya na ka esi eme ya, nke bụ nke anyị gọngọ. Mgbe ka anyị anachiazie na ome nri. Abịa na ome nri, o doro m anya na e nwere ihe karịrị ite ofe 50 a na-esi n'ala Igbo, ụdịrị ofe ụzọ 50 a na-esi n'ala Igbo. Ka m siri mata nke ahụ na amaara m na mba niile dị n'ala Igbo nwere ofe ejiri mara ha. Abịa n'ala Igbo, anyị nwere mba karịrị mba 200, ya bụ ọgụ 10. Mba niile ahụ bụrụ na ha nwere ndị ha na ibe ha nwere na-esikọta ofu ụdị ofe. Tupu agarịcha mba niile ahụ, a ga-ahụrịrị ihe karịrị ite ofe 50 ahụ mkpọrọ aka a na-esi n'ala Igbo. Ngwa ka mmakarịrị na atụ, anyị nwere ofe ọkazị na ofe achara, anyị nwere ofe ọha, anyị nwere ofe ụcha akịrị, anyị nwere ogwume, anyị nwere nkịrịnkịrị na ahụrụ ha, anyị nwere ofe ọgbọnọ, anyị nwegachara ofe dị iche iche a na-esi n'ala Igbo. Ọ bụrụ na ọgba agụrụ akwụkwọ gụọ ka esi esi nri n'ụlọ akwụkwọ lata, bịa were amamihe ha mụtara n'ụlọ akwụkwọ ahụ sie ofe anyị dị iche iche, ị ga-ahụ na imilikiti n'ime ha ga-atọkwa ntị karịa imilikiti nri a na-eri na mba dị iche iche. Ọzọ bụ na ndị ọka mmụta na ahụike akọwala na nri ahụ a na-esikacha n'ala Igbo oge gboo na-enye ahụike karịa ndị anyị na-eri n'ọgba. Ha na-enye ihe n'ahụ karịa ihe anyị na-eri n'ọgba. Ngwa bịa tụlezie mgbe anyị tiziri uchu nke ọma, sie ya n'ụdị ọ ga-apụ iche, gosi ya mba ụwa, rie ya, na-enwe aṅụrị na-eri ya, mee ka ndị mba ọzọ fụ na n'ezie na nri a tọrọ ụtọ. Ọ ga-amasị imilikiti n'ime ihe iri ya. Mgbe ha bịara rie ya hụ na ọ tọrọ ụtọ, soro anyị riwe ya. Ọ ka a si esi ya, ha laa, ha ga na-esi nri be ha. Ndị Igbo ga-eji nri ara anyị na Igbo na-eji aka eri. Ọ bụ ihe kwesịrị ịbụ ihe ihere, ma ọ bụ ihe ga-eji mara onye na-agụ ya akwụkwọ, ma ọ bụ onye uche ya na-ezughị oke, ma ọ bụ onye na-amachara ihe nke ọma. Aka ka Igbo ji eri nri. Tụlee mba China. China na-eji mkpara agbata nri ha na-eri n'efere. Efu aka abụọ ọnwụ ka ha kpata ji ma ọ bụ ihe ọ bụla ha chọrọ iriri n'efere, n'ime efere ahụ wee tinye n'ọnụ, imetara ha ebere. Efu na ọ bụ ọrụ ka ha nọ na ya na ọ bụghị nri. Mana ha jisiri ike eme ya. Ọ bụghị na China agaghị abanwu n'ime aka jee gote agụ ma ọ bụ ndụ eji adụrụ nri, ma ọ bụ anụ mma eji eri nri. Ọ bụghị na ha agaghị arụ nri ya n'onwe ha, kama na ha jisiri ike ejiri mkpara na-eri ya n'ihi na ọ bụ nke eji mara ha. Ọ bụ ya bụ aha ha. Ọ bụrụ na ekwu oche mkpara nri ka ejiri mara ha.
agaghị atụfu ya. Otu a kwa ka esi abịa n'ala Igbo iji aka abụọ eno akpụ ka eji mara Igbo. Abịa n'ala Igbo ụmụ nwoke ndị nne nwaanyị ndị nne agadi nwaanyị na ụmụ nwoke ndị ụmụaka ndị ntorobịa na ndị nna na ndị agadi nwaanyị na-eji aka abụọ eno akpụ, mana ndị ụmụ nwaanyị akabeghị nka nakwazi ụmụaka ụmụ nwaanyị na-eji ofu aka eri. Ị na-eri nri ị gaghị ekwe ka ofe metụ na mkpụrụ aka isi ehi, n'ihi na ome a ga-abụ ya na ị na-agwọ ofe. N'ala Igbo onye ọbụla na-agwọ ofe bụ onye obi ọjọọ, o nwere anya ukwu, ọ masịghị ya ka ndị ụmụnne ya rie ma rijuo afọ. Ọ chọrọ ka sọsọ ya rie. Ome ndị dị otu a ka m na-ekwu okwu ya, ka anyị kpọchite ha nso, jiri obi aṅụrị na obi ụtọ na-eme ha. Ọ ga-eme Igbo nwekwa ụtọ. Anyị rụrụ ebe anyị na-aga maka na nke a ka ọ dị onye nwere ajụjụ ọ ga-ajụ. Onye nwere ajụjụ ọ ga-ajụ. Onweghị. Okay, John Mazu nne m ọma. Okwu a anyị ji n'ọnụ maka na ọtụtụ ihe dị n'ihe nke wepụrụ anyị. Abịakwanụ nwanne m nwoke a akọtara anyị ụfọdụ chọọchị. Ka ọmụmụ anyị nke anyị nọ n'ime ụfọdụ amaghị ihe eji ọ bụkwa na ewutere ya anyị na-amụ. Ụfọdụ achọghị ịmụ, ụfọdụ che n'oge a ji egbu mmadụ enweta ihe dị iche iche anyị, mana ọ bụghị nrota ọmụmụ onye nwanyị ka anyị na-eme. Ụfọdụ amaghị ịbịa n'ebe ụmụ okorobịa nọ ha yi na-ehiche na-enwe Krismas, mana ihe ka akwụ ịgba bọọlụ abịa na ihe a na-eri ha eweta ịhafu omenala nke ha na-eme omenala bịa tekwa na anyị n'ọgbara isi nwata Igbo ọ ga-esita ọtụrụ ndomi ọ bụ nri ndị be anyị. Ọ dị mwute. Maka na ọdụwa bụ ihe mụrụ ebe ihe gasị ede ka a na-eme isi ede nwata iwe iche ya ọ na-aṅụ mmiri ahụ ya nwe ahụike ezuo oke na nkịta isi ya ọgba ọ na-ekọ iwe ndụ ahụ ọkụ nke ugwu na nke ụwa n'ezi anyị na anyị na-ayapụta bụ ka ụbọchị jide ụfọdụ chekwa Yesu ụzọ ọmaha na ọfịa ka ọ na-etinye izu. Ekele ndị nne m ọma, agazie nụ asị m onye ọbụla zere nke o chiri ka ọ dị.